M wee sị na ọ ya adịrị ụmụ Igbo niile na mma, ma ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ụzọ ije, na ife na ibe onye na-ayọ chi ya na ọ ga na-abịa na mmezu. Ee, ọkpọ anyị na mma na mma, ọkpọ anyị na njọ, asị m ọnwụ kpọkwa ya ilu, na ife ọma ka anyị na-arịọ n'isi ụmụ Igbo niile, ma ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ụzọ ije. Ife ọ na onye na-ayọ chi ya na ọ ga na-agaziri ya. Ee, m kwuru sị na nnọkwa na ife onye metere ya buru. Ee, egbe bere ugo bere, nke si ibi ebere na nnọkwa na nkukwu anya. Ọ dịrị nwoke mma, ya dịrị nwaanyị. Anyị were ụkwụ ọma pụba, ka anyị were nke makarị na-anata. Ndị na-azụ afịa na vaga na-azụta. Ụmụ Igbo niile ndị na-arịọ nwa na nwa ga-erufe aka, na anyị achọrọkwa ụmụ na ụmụ na-amụnye ọkụ n'ụlọ. Ife anyị chọrọ nwa, nwa ga-ene nna nka, nwa ga-ene nne nka. Na ife ọma ka anyị yọ n'isi ụmụ Igbo niile, ma ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ụzọ ije, wee sị na ife niile ife onye ọbụla na na-eme na ọ ga na-agaziri ya, na eke tata ya eketara anyị ife ọma, na orie ya eretara anyị ife ọma, afọ ya afọtara anyị ife ọma, nkwọ ya akwọtara anyị ife ọma, afịa naanị ụbọchị naanị Igbo ji biri, na ife ọma ka anyị na-ayọ n'isi ụmụ Igbo niile. O ise ọzọ, nwa Chinemere ekene unu. Anyị ga-aga ọfọ, ojofọ ga-ala ni o. Anyị ga-agba ọjị, ọjị bụ ekpere. Yoruba na-akụ ọjị, Hausa na-ata ata, Igbo ji ya ekpe ekpere. Anyị ga-adị n'o. Ndị na-esu anyị imi, ihe anyị na-eme adịghị mma. Ndị osu imi akọkwala ha, ihe a na-eme adịkwala mma. Ndị na-amụ anyị amụ si anyị ga-agba aka lọta. Ndị ọkọ na-akọkwala ha, akụ ha ga-alalụ o.